ndị be anyị bịakwanụ nụrụ ụdị akụkọ a. Nwoke anụ nwa unu na-afụ ebe a afa ya bụ Mr. Anthony Ndubuisi. Ọ bụkwa na onye Shoemaker. O wee bụ na ndị polisi bịa na be ya wee gụpụta ozu mmadụ 4 na weel dị n'ụlọ ebe nwoke anụ nwa bi. And mmadụ 5 bụkwa na ndị kọstọma nwoke a fani ya na-emekọ bizines. Na nke kacha nke bụ na ụmụ nwoke a na-abụ kọwalụ ndị polisi ka papa fasikwanụ wee na-egbu ndị ahụ bifo kwawa ife n'ime onunu ebe ahụ. Ndị polisi wee na-akọwa na nwoke a na-anọ n'ihu ụmụ ya wee na-emekwana nya bụ ajọ ife ọ na-eme. Bịakwanụ ka nkọrọ unu ka nya bụ ife si wee bido. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na onye nke ikpeazụ o gburu na afa ya bụkwa na Ajuminu Ọfọ, na ọ bụkwa na onye na-ele shuu n'Aba wee sọpụrụ ya nwoke anụnwa shuu 500,000 naira. O wee luzie mgbe nwoke anụnwa na-ele shuu ya akwụkwa n'Ọfọ ụgwọ. O wee sị Ọfọ na ya bịa na PH Rivers Steeti ka ọ bịakwanụ were ego ya. Emere ka ndị mmadụ mata na bifo Ọfọ wee pụọ nya bụ njem na ọ delu leta wee debe elu nwunye ya na ife ọ dere ebe ahụ bụ adreesị Anthony anụnwa, dekwa fon nọmba Anthony, wee dekwa na ọ na-eje nata Anthony 500,000 naira. Na mgbe o rutelu na ụlọ ebe Anthony bi n'ụmụ Oburu 1 Community nke dị na nke Local Government Area Rivers State. Mgbe o rutere na be Tony, na Tony nabatakwanụrụ ya ọfụma, nye ya oche na Ọfọ amarọkwanụ na ego chu ọ bụ iwere bụkwa na inyi ọnwụ ya ka ọ na-egbu. Emere ka ndị mmadụ mata na ọ nata akwanya bụ ije nke bụ na nwunye ebi n'Aba chegidere ya ka ọ nata na afụghị ya. Nwunye ya wee were leta ahụ Ọfọ debere n'ụlọ na ọ na-eje natakwanụ Tony ego bizines Fanabụme wee jenye ndị polisi. Nọ ntu a ka ndị polisi si wee banye nyocha na nzacha ka amalụkwa n'ebe nwoke mmadụ nọ. Ndị polisi wee rute na be nwoke anụnwa wee jụọ ya nya kedu ebe Ọfọ nọ. Nwoke a wee gọchakọla aka ya na ọkpa ya wee sị na Ọfọ abịa kwọbe ya. Ndị polisi wee na-agwa ya na foonu ya na Ọfọ jikwanụ wee gba nkata na ọ na-egosi na Ọfọ bịara na nke ya and na fafụkwanụ meseji ebe ọ sendịrị Ọfọ na ya bịakwanụ were ego shuu bizines Fanabụme. Nwoke sị na ọ bụ ọkwa ya. Ndị polisi wee bidokwa nyocha na nzacha ọzọ ka adịchọ na Ọfọ bịakwanụ be Anthony. E wee na-akọwa na ka ndị polisi na-eme nyocha na nzacha wee na-achọpụta na nwoke Shoemaker unu na-afụ ebe a na-enwegori keesi 3 o nwere na police station, na-enwegori ndị bịa nye rịpọtụ n'isi ya wee na-akọwa na ndị befa na-eme bizines jekwanụ ka Tony nyefe ego ife ogorufa na ndị agha anatazi. And ndị polisi abịakwanụ mgbe ahụ maọbụ ike na fa bịagburu nwoke agọkwa agọ ka o si agọ. E wee na-akọwa na-ebujezi ikpe a wee buje na nke ndị anti Kirina nọ ndị ahụ mezi nyocha na nzacha wee bịazie na be Anthony unu na afọ nwa bụ ife bịara ịkpụrụ ya. Ka fa bịazi wee na-ajụgasị Anthony ajụjụ. O wee debe ihu ya ka ezigbo mmadụ na ya egbunụghọ mmadụ na aka ya adịkwa n'ọcha. Ndị polisi unu mana ka fa si ajụ ajụjụ maka ebe ọ nọ n'oche otu ọkpa ya egbujiri egbuji nya afa akụpụrụ ya ife na-ekweri ya egwu maka unufu mgbe ndị polisi kunyitere ya n'oche maka na ọkpa ya ekwezikwana ya akwụ ọtọ. Akụpụrụ ya sepuretela mmadụ abido cheka eziokwu wee pụta ya n'ọnụ ozigbo. O wee gwa ndị polisi na onye agburu Ọfọ n'okwu ntu a ka o si wee kpọrọ ndị polisi wee bịa n'azụ na ebe egburu weelụ n'ụlọ bịa wee na-agwa ndị polisi na egbughe anya bụ ife na ya afụkwa n'ozu Ọfọ a na-achọ achọ. Ndị polisi che n'ife egwuregwu ndị nebo chechapụ anya na-ene na-asị na ọkpọ nwoke a jụrụ oyi ka o sikwazi egbu mmadụ na fache na nwoke agha egbu nwa ahụhụ na ọkpọ nwoke na-akwa Shoemaker ọ na bụ n'ọtọ nụkwaziri overnight bụrụkwazie ogbu mmadụ. Ọkwa ya ka egbughepụrụ okpuchi eji wee kpuchi weelụ nwanụ. O wee bụ na afụrụ ọkpa Ọfọ ka ọ kasịrị n'elu na ọka gbupụrụ onye nke ahụ Ọfọ. Hei, Chineke ekwekwa n'ife ọjọọ. Ndị polisi chena ọsọ ọsị ya bụ ife afụrụ fa amadị na fa aka na-ebido ọkwa ntu a ka esi wee miseba mmiri wee dọpụta Ọfọ. O wee bụrụ na onwekwarị mmadụ 3 ndị ọzọ ndị agha enyere rịpọtụ na police station a na-achọ achọ na ndị nke agha elekasịgori n'otu ọkpụkpụ fa bụzi ife dị n'ime ebe ahụ. Ndị nebo wee na-akọwa na fa anụ ọdịrị isi ife ọbụla na fa amadịrị na nwoke a gburu mmadụ. N'ọkwa ntu anụnwa ka ụmụ Oburu Community niile si wee gbajuo ebe anụnwa ịtụa iche onye ọbụla wee koru. Fa wee na-asị na fache na nwoke a dị kwayet na fa amadụ n'ogbu mmadụ. Fa wee na-akọwa na nwoke a na oge ọbụla eforo ya ọ na-aga nnakie na-eme ife nnakie na ihe afụkwa ya na mmadụ na a na-eme mitin na kọmuniti na ihe afụkwa ya ebe ahụ. Na every Saturday a na-eme mkpocha na nzacha onye ọbụla na-apụta ka azachasị ebe niile. Anthony asịfana nwere bizines partner ya o jere efu na ya afụzikwa ya na achọ ime mitin ka amalụ ka a esi wee na-ahazisi ife niile. Anthony ekolo akpịa pụta si na onwere ndị nwa na-eche ya ebe nwa na ọ na-apụta na ihe afụzi ya onti na-emecha anya bụ ife a na-eme sọ awas
efokwa ya ọ nachiyata na amahụ na ọ na-eje ezo n'ime na ya ka ogene. Ndị nebo na-akọwa na fa na-afụkwa na nwoke a na-eje ije ọjọọ andị na omume ya nwee ka ọ dị na ọ dị ka onye a na-enyo enyo, mana o nwekwana onye ji ife akaebe na o nweghị onye ya akọ ka nya bụ ife sikwa na-eme. Wee na-akọwa na nwoke a na fensị ya na ọgbanyisichara enu ọfụma nke bụ na isi ka inye anya na oya ekweghị, isi ka erigote oya ekweghị, ole si na iji obe andị na oje welu ma ogwu gasị ma gwogwotigwo ma bọtụrụ wee tinyecha anya n'elu ya bụ fensị. Ọ ya abụọ na-egbu mmadụ ma ọ todo mmadụ na akpịrị ka ọ togbuo ka ndị mmadụ ghara ịnụ. Ka onye ahụ na-ebekwa n'akwa, ndị polisi wee na-akọwa na nwoke a nụkwọ nwaanyị nwunye ya mụtara ya ụmụ ịnọ, kama na nwunye ya hapụrụ ụmụazị na ọ mụtara nwoke a wee gbafere ọsọ, nke bụ na ụmụ nwoke a na-abụ na amazi ebe fa tiri isi n'ọsọsọ ndị nke obere na-abụ ka fa na nwoke a bikwanụ n'ụlọ. Nọọ ndị nke obere anụnwa na witness ife niile ka papa fa si egbu ndị mmadụ wee na-akọrọ ndị polisi ka papa fa sikwanụ wee na-egbu ndị na-abịa ka fa nalụ papa fa ego shu papa fa lesịrị fa, wee gwa ndị polisi na papa fa na-aba ọbịa otodo fa na akpịrị tọgbuo fa, lofee efe onufa saịdị a wee gbuo fa bifo wee buru ozu fa wee kwawie n'ime nya bụ weelụ. Na papa fa na-adodo fa aka na ntị wee na-echife echichi na fa mekata wee pụọ n'ilo wee gwa mmadụ na ọ na-egbu mmadụ, na fa nwa jecha nata ogbukwa fa ka o si egbu ndị ahụ n'ụjọ na-akị obere ụmụazị anụnwa n'ahụ. Ndị polisi wee na-akọwa na bifo fa wee bịa ije anụnwa na ofu onye n'ime ụmụ nwoke anụnwa ejegori wee kọọlụ ofu onye nebofa ka papa fa si egbu mmadụ n'ihu fa na ọ na-abụ papa fa gbuchaa mmadụ o bulu onye ahụ kwawa ihe n'ime weelụ. Na ndị nebo bụkwana ndị adọtụ a na-akọrụ na fa ebelivu ha ife obere ụmụazị a na-akọ, na fa na-asị na ụmụazị a dịka fa na-akọgheri na fa amaghị na ụmụazị a na-akọkwanụ nke bụ eziokwu. Ọkpọ ka unu wee na-afụ oge ụfọdụ ka anyị na-ege ụmụazị ntị mara ifefa kwuru, atrisi ọ bụrụ na anyị ege ọfa ntị ọfụma maọbụ na anyị na-ada ụtọ ifefa kwuru, anyị etinye anya n'ala maka nya bụ akụkọ fa kọrọ ka anyị maa na eziokwu. O nwere ike papa fa pụọ anyị abịa sị fafa kedu ebe ahụ papa fa na-atụ windo ahụ. Ọ bụrụ na ndị nebo merie ntu anụnwa mgbe ahụ ọdọọkwọ nke ọfọ ọya anwụ, enwekwa ike ọfọ aka dị ndụ ọyawa anwụ maka ndị polisi aka ejidego nwoke a bifo ọfọ abịakwa n'ịgba ụgwọ ya. Ka ndị polisi na-ajụzi Anthony ajụjụ ka ọ nọ wee na-akọrọfa ka o si egbu ndị mmadụ na ndị ọ na-egbu bụ ndị na-eme bizinesi, ndị na-azụ afịa, aida na ogoro ga-akpụ ụkwụ sị ogobịa were ego ọ niile ele akpụ ụkwụ ọsọ ogobịa na o nwere akpụ ụkwụ ndị o nwere ọya elesighị n'ọkwọ ntu anụnwa ịbịazie na ịbịara ige akpụ ụkwụ ọ narụghị ego nke iji gbuo ọ bụrụ niile siri ya elesi ọsọ ogobịa n'ụlọ bịa were ego maọbụ ndị na-ego ego fancha abụkwa n'ụlọ na ịbịazie onye gị oche edo na parị ya o jee wetalụghị mmanya ị na-aṅụ na ife ọ ya emezi ebe ahụ ụnụ nọ mgbe ụnụ na-akpa nkata ọsị ụka ọ bịa maka ọ marụgo ebe oche pozishọn ebe ọ na-enye ndị ahụ n'ọkwa ọ pụa o jezie si azụ wee bata n'azụ ebe oche ahụ ịnọ na ihe amadụ mgbe o ji wee bata na ife izizi ọ ya eme bụ ịtọ ọnụgharịghị onughi ozugbo tọọnụ fee ya azụ ọhịa bụ na mmadụ ekubie n'okwu oburuzie onye ahụ o wee jeta ihe n'ime weelụ ahụ o were ego were foonu ife ọbụla dị mkpa itiri na akpa ntu a ka o esi wekọrọfa ncha. O wee na-agwa ndị polisi na o bidoro ime ife anụnwa na Febụwarị 2020 n'ofe ụmụnsu ka o megorie bife aka na abụ wee ghọọ ya otu aka n'ọsọsọ mmadụ ịnọ bụkwa na ife o gbugoro. N'okwu onye o gbuchalụ o were foonu ya kpọọ ndebe ndị ahụ sịfa na ọ bụ onye ntọrị mmadụ na ọ tọrụgokwa anụ nwanne fa ma nwanna fa na fa nye ya ego ka ọ hapụ onye ahụ. Ndị ahụ sendịarị ya ego o rie andị ndị agha ya mana ogbugokwa anụ nwanne fa kwanye fa n'onunu na ọ natago 800,000 naira na ofu onye n'ime fa bụkwa na onye nke si Togo wee bịa ka ya na ya mee bizinesi o gbuo ya. Ndị polisi wee na-akọwa ka fa mee nyocha na nzacha n'ụlọ bịa na fa wepụtakwara egbe na abụ na mgbe egbe gasị nwoke a ji atọ mmadụ wee na-egbu mmadụ. Ndị polisi wee na-asị na enwere ike ọ bụrụ na ọsọsọ nwoke a na-egbu mmadụ a na-enwere ndị na-enyere ya aka, mana fa mechalụ nyocha na nzacha wee na-achọpụta na ọsọsọ Anthony na-egbu wee na-enyikwanụ na ya bụ ife bụkwa ajọ ife.